Ụmụnne m na ụmụnna m elota ọnọrụ na nwekwerechi onwe nọ nụ nwe mba nọ awụchasịala nụ m eye ụmụnne m ọrụkwa ka anyị gara ugbo na-enwe enweghị obi mgbaghara ọrụkwa ka ugbo ya wo ka eji ọkọlọtọ na ka eji ọkọlọtọ na ọtụtụ ezinụlọ na-awụ ọ dịka enweghị obi mgbaghara ọ dịka ya ka a na-arịa na ịnụ ngala ugbo na-elega m ịwụ nwaanyị ibe m ịwụ nwoke ibe dị m ibe nna m ibe nwanne m nwoke iji nwunye ịnọ n'ime marriage ọ bụrụ na ị nweghị obi mgbaghara ị na-ekechite obi chichichichichichi enwe ebe iji azụ agaja ọ ga-enyere gị aka iwe niile nwere otu esi ewe nke ruru na mgbaghara si gbaghara ka ị hụkwa na ịma na ị gaghị agbaghara pụtasị na ị gaghị agbaghara enwe ihe wụ force otu ihu anyị dị n'iche n'iche otu a ka obi anyị dị n'iche n'iche otu a ka akara aka onye ọbụla dị n'iche n'iche ọ bụrụ na mmadụ zụta gị ụkwụ izo gwara ikekwe gị were ose zogwara ma ọ gị naanị gị ma otu ị ga-esi react mana onye ahụ sị gị ya dị sorry na gị gbaghara gị lecha anya ụkwụ ahụ o zoro gị n'obi gị dịka obi Chineke nyere gị gaghị agbagharali ọ ga-akara gị mma na ị mere ihe ahụ wụ uche obi gị anya ga-ele ọwa ọnụ ga-ekwu ya marriage awụghị ebe a na-aga a na-ele anya obere ihe asa na-alụghachi obere ihe asa na-alụghachi ihe ntakịrị mee ana m alụghachi obere ihe mee ana m alụghachi mana gị ji aka ṅụ enwe ihe ị ga-eme mmadụ ị na-edi ihe sa ana m alụghachi mara na ị na-alụghachi ikekwe partner gị mere gị ihe gị na onwe gị na-enweghị ike ịgbaghara gị sị ị na-alụghachi na ya muvuo ka ị move on na ị move on na ị chọrọ igbokashi marriage na ị na-alụgashi enweghị kọtụ gị afọ ọsọ ka ị nọrọ na marriage ọwụ na marriage ahụ nwere nwa unu ediskọs otu esi elekọta ụmụaka chikina mana gị nọrọ ebe ahụ si na ụfụ obi nọ n'obi agaghị ekwenụ hapụ gị onye ahụ na ị gaghị ahapụ ya na ị ga-edenwe ya n'okpuru na ọ ga-ata ahụhụ ebe ahụ na idenwe ya na ị ga-emewa ya obi na ị ga-eme ya ọbara gbaa ya n'anya ihe ndị a niile isi ga-eme ya ọ wụrụ mmegwụrụ na ihe ahụ na onye ahụ mere yọpa naanị ka ị megwụrụ ya ka ị mmegwara ṅụ abịa wozie promax mmegwara ṅụ abịa wozie ihe a ga-elezi instead of go nwe iwu victim onye imegwara onye ahụ imegwara ihe ahụ imegwara ya wozie victim marriage awụghị ebe a na-aja eze marriage wee ebe a na-etriti mata diligently marriage wee ebe mmadụ abụọ na-echekwa aka ọnụ a na-ebu ya na-aga ọwụghị ije ofu onye ọwụghị ije oke uche oke aghụghọ nwanne di ṅụọ nwunye ṅụ mee ṅụ ihe gị were aghụghọ n'ode ya mgbe niile aghụghọ mgbe niile aghụghọ ụfọdụ na-aghụghọ onye ka na-enwe ihe mere ha ihe niile aghụghọ a na-ahaide a na-emeberekwa m a na-apịakwa a na-aghụghọ ihe niile onye niile ịgbaga bren niile gaghị bren niile ịkpọga ihe niile kpọkọga ihe niile ịpịakọga apịakọ ọṅụ niile ya wụrụ otu onye nye gị na-ebiri n'ụlọ and ebe o si ewutewo n'ime aghụghọ niile ihe niile isi ilerugo anya ihe niile isi imega observe ihe niile isi target ka ihe niile isi inyoga ihe niile isi ịgbakọga onye ahụ nwere ike ọwụ ihe ọ na-eche gị na-ahụta ya na ihe o mere enwere reason o kwere mee ihe o mere ugbu a na ịghọtara ihe o kwere mee ihe o mere ugbu a na enwere ihe ọ na-atụra ipruvuru gị na o filere na ịma ihe gị bido gị banye ga pịkọwa gị bido gbakọwa gị bido mịgharịwa gị bido ghowa gị wuo mbe kuku mana onye ịgbagara ihe ahụ ifiliri na ọhịa okwe emega ihe okpuru ike ọma asakọrọ egeruo anaghị eji aghụghọ anọ n'ime marriage anaghị eji ikpe obi enweghị obi mgbaghara anọ n'ime marriage anaghị ejikwa n'oke mmegide anọ n'ime marriage marriage bụ mmadụ abụọ nọ n'otu ọnụ arụ ama mote mmadụ ga-esi bịa wụrụ onye ya na-ebi n'ụlọ ka ọ ga-agbachi game ya wụrụ onye ya na-ebi n'ụlọ ka ọ ga-atara akakarịrị taa akakarịrị ọ fụọ ṅụ nnukwuru gị si nwanne latụwa ya wụrụ nwaanyị ihe o mere fụọ ṅụ nnukwuru gị burugodo akpa ṅụsị ka ịnyeta ya ohere ka ị ga-akpakọlọtata isi ṅụ ọnụ mana ịpụta gị sị na onye ahụ agaala gị hụ ihe onye ahụ eme kekwa ịgwara ọ ịgwaghị ya sịlekwa ihe mere ugbo ilek ihe ya gị isi n'ụzọ aghụghọ mmegwara ṅụ akarịzie ka o mere ṅụ onye ahụ aghọzie victim ka onwe aghọzie
ihe a na-amaghị ote like gị wụzi ihe a na-elele a na-ajụ so ụdịka mmadụ ka ị nọkwa